Ọ bụghịzi ntị ọhụrụ na mmanụ eji akwọ ụgbọala abụrụgo ihe tinyere ego n'ala Naịjirịa. Ogbu onye akpa ntị chọrọ ka ị mara na obodo Naịjirịa ka ga-ahụ nke tọrọ bịatị n'aka Tinubu, maka na izuụka ole ma ole na-abịa n'iru, mmanụ eji akwọ ụgbọala ga-etinyekwa nnukwu ego n'elu ihe o tinyeburu etinye. Achọkwala nke unu mara na sọbsidi nke a ha na-ekwe ka ukwe mgbe ọbụla dịka ndị nọ n'ugbo akọ rice bụ egwu uche ka ha na-agba ụnụ niile, maka na o nweghị ego ọbụla ndị a wepụrụ na sọbsidi ma ncha ma ncha. Ngwa gezie ntị gị nke ọma ka m tụnyere ụnụ obere azụ n'ihe na-eme na sọbsidi. Ogbu onye akpa ntị chọrọ ka ụnụ zaa m ajụjụ ndị a. Ọ bụrụ ole na e nwere ihe dịka sọbsidi, kedu ndị bụ ndị ahụ akwụrụ ya ụgwọ? Kedu aha ụlọ ọrụ ndị ahụ na-ala ego sọbsidi na-alụ? Ọ bụrụkwanụ n'ezie na e nwereli ego ọbụla akwụrụ ha, kedu ọrụ ego ahụ akwụrụ ha na-alụ? Maka na anyị ma na e nwere nkwekọrịta ndị DSDP n'afọ ịchafụ binyere aka ha na ya, nke anyị nwazi hụrụ ihe edere n'ime ya. N'ime akwụkwọ nkwekọrịta ahụ anyị hụrụ, e kwuru sị na o nweghị ụgwọ sọbsidi ọbụla a ga na-akwụ ma ncha ma ncha. Ya bụ, ọ bụrụ na o nwere ego sọbsidi ha natara, ị mara na ha ga-apụta gosipụta mba ụwa niile ihe edere n'ime akwụkwọ DSDP ha tinyere aka na ya. N'iji kọwapụtara ndị amaghị ihe bụ DSDP, ihe ọ pụtara bụ Deep Sea Drilling Project n'aha ndị iti. Ibiri gị okwu a nkenke maka ya bụ okwu hiri nne ma gbakwa akpụ. Ogbu onye akpa ntị chọrọ ka ị mara na Tinubu na ndị ya na ha na-achị ọchịchị makwa nke ọma na o nweghị ego ọbụla ha kwụrụ gbasara sọbsidi. Ha erigo ụmụ Naịjirịa ọrụ ma narakwa ego n'isi onye ọbụla. N'ịtụwara ụnụ aka oyibo nsugbe, Buhari bụ onye izizi riri anyị ọrụ ihe gbasara sọbsidi n'oge ọ na-achị. O mere onye ọbụla o tiri anya afụghị ụzọ ma bupuo ego nke ya. Tinubu na onwe ya mana ntinye ọnụ ego mmanụ ụgbọala nke o tinyere ga-ewetara ụmụ Naịjirịa oke ahụhụ nakwa nnukwu ịta ikikere eze dị iche iche. Ya ma ha kpọchie ntị ya ịta ndị mmadụ ahụhụ. Ndị onyokomite anyị mere ka anyị mara na ọ bụ ndị ọba ego mba ụwa niile a na-akpọ World Bank nyere Tinubu na ndị otu ya ntụziaka dị otu a ka ha mee ya ka ndị Naịjirịa taa afụfụ ya. Ha mere ka ha mara na ọ bụrụ na ha bulie ọnụego mmanụ ụgbọala, na ndị mmadụ ga-amalite tọkasịba anụ ahụ ha ma na-etikwa mkpu n'oke ọnụ. Mgbe ahụ ihe dị otu a ga na-eme dịka ọ na-eme ugbu a, na ha nwawo ndị ọba ego mba ụwa ga-abata binye ha $800 iji kpuchite ha ọnụ nke a na-akpọ palliative. Ọ bụ ya bụ ego nke a Tinubu chọrọ ike ndị mmadụ ndị karịrị nde 12, nke otu onye n'ime ha ga-ekete $8,000. Chai, alụ na-eme. Ogbu onye akpa ntị werekwa otu aka ahụ wee na-ajụ sị, ọ bụ dị na ndị ala anyị Naịjirịa achọghị ịma ihe? Kedu ugboro one ihe ga-eme anyị ka anyị mara ihe? Kedu ihe kpatara na ha na-ege ntị n'ihe ọbụla ndị ọba ego mba ụwa na-agwa ha? Ọ bụ otu a ka ha si were gwa onye chịburu ala anyị Tinubu mgbe ọ na-achị ka ọ gbarie ego anyị, na o mee ihe dị otu a na ọ ga-ebinikwa n'ike n'ike were chukwuru ego ndị Amerịka dọla. Mana otu abụ ezi, ọ bụkwa n'ọnọdụ ya ka anyị kpọtọrọ isi ruo n'oge awa dị ugbu a. Kịta
Tinubu malitere ịchị ọchịchị nke ya, ọ kpọchie ntị sonyekwa n'ofu ụzọ ahụ nke Tinubu gara, nke Buhari gara. Dịka m siri gwa unu na mbido na onweghị ihe dịka fuel subsidy, ndị NNPC apụtagoli were depụtara anyị aha ndị niile na-eri ya bụ ego subsidy a na-ekwu maka ya. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ ndị onokpom, ndị kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ, ya bụ ndị nke na-ata ndị Naijiria afụfụ ma na-eri ihe onye ọbụla tosiri iri. Anyị ga-echelezi ha ka ha pụta were gọrọ ọnụ ha na ọ bụrụ na aka ha adịghọ ya na ha esoghị na ndị na-eripịa ego ala anyị subsidy. Ha bụ ndị dịka AYM Shafa Limited, Makito Oil and Gas, AA Lano, Oando PLC, Makot Oil and Gas, Britannia Limited, Free Point Commodity, MRS Oil and Gas, Sahara Energy Limited, nakwa ndị ọzọ dị iche iche. Ihe anyị ji were gụpụtara ụnụ ihe ndị a ka ụnụ mara ebe ya bụ mmiri si wee baa opi ụgbọgụrụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.